Akwụkwọ Deuteronomy isi nke 17. Achụrụla Jehova bụ Chineke gị ehi maọbụ atụrụ nke ọlụ dị n'ahụ ya, bụ ihe ọjọọ ọbụla, n'ihi na ihe arụ nke Jehova bụ Chineke gị ka ọ bụ. Mgbe a ga-ahụta n'etiti gị n'otu n'ime ọnụ ụzọ ama gị niile nke Jehova bụ Chineke gị na-enye gị, nwoke maọbụ nwaanyị nke na-eme ihe jọrọ njọ n'anya Jehova bụ Chineke gị, na ịgabiga ọgbụgba ndụ ya, nke jewokwara fee chi ọzọ ọbụla ofufe, wee kpọọ isi ala nye ha, maọbụ inye anyanwụ, maọbụ inye ọnwa, maọbụ inye ihe ọbụla n'ime ụsụ ihe eluigwe nke na-enyeghị n'iwu, wee gosi gị ya, i wee nụ ya, ị ga-ajụkwa ese nke ọma, ma lee asị na ọ bụ eziokwu, okwu ahụ eguzosi ike na emewe ihe arụ ahụ n'Izrel. Ị ga-emekwa ka nwoke ahụ maọbụ nwaanyị ahụ pụta, bụ ndị meworo ihe ọjọọ ruo ọnụ ụzọ ama gị ọbụla nwoke ahụ maọbụ nwaanyị ahụ, ị ga-ewere nkume tụgbuo ha ka ha nwụọ. N'ọnụ ndị ama abụọ maọbụ ndị ama atọ ka a ga-eme ka ọ nwụọ, bụ onye ga-anwụ anwụ. Agaghị eme ka ọ nwụọ n'ọnụ otu onye ama. Aka ndị ama ga-ebu ụzọ dịkwasị ya ime ka ọ nwụọ, ma aka ndị Izrel niile ga-adịkwasị ya n'ikpeazụ. I wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Mgbe okwu ọbụla ga-akarị gị n'ikpe, n'etiti ọbara na ọbara, maọbụ n'etiti okwu ikpe na okwu ikpe, maọbụ n'etiti otiti ihe na otiti ihe, bụ okwu niile nke ise okwu n'ime ọnụ ụzọ ama gị niile, ị ga-ebilikwa rigoro ebe ahụ nke Jehova bụ Chineke gị ga-ahọpụta. Ị ga-abịakwutekwa ndị nchụaja bụ ndị Livayị, bịakwutekwa onye ikpe nke ga-anọ na mgbe ahụ. Ị ga-ajụkwa ese, ha ga-egosikwa gị ụzọ ikpe ahụ. Ị ga-emekwa dịka okwu ahụ si dị, nke ha ga-egosi gị site na mgbe ahụ nke Jehova ga-ahọpụta. Ị ga-elezikwa anya ime dịka ihe niile si dị nke ha ga-ezi gị, dịka iwu ahụ si dị nke ha ga-ezi gị, na dịka ikpe ahụ si dị nke ha ga-agwa gị. Otu a ka ị ga-eme, ewezụgala onwe gị pụọ n'okwu ahụ ha ga-egosi gị n'aka nri maọbụ n'aka ekpe. Ma nwoke ahụ nke na-eme nganga na-egeghị ntị onye nchụaja ahụ nke na-eguzo ije ozi n'ebe ahụ n'ihu Jehova bụ Chineke gị, maọbụ na-egeghị ntị onye ikpe ahụ, nwoke ahụ ga-anwụkwa. Ọ ga-ekpochapụkwa ihe ọjọọ ahụ n'Izrel. Ndị Izrel niile ga-anụkwa, tụọkwa egwu, wee ghara ime nganga ọzọ. Mgbe ị ga-aba n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị, i wee nweta ya, biri n'ime ya, sị, m ga-edo eze ka ọ bụrụ eze m, dịka mba niile si eme ndị dị m gburugburu. Ị ghaghị ido onye ahụ, onye Jehova bụ Chineke gị ga-ahọpụta ka ọ bụrụ eze gị, otu onye n'etiti ụmụnne gị ka ị ga-ede eze gị. Ị pụghị ido nwoke ala ọzọ eze gị nke na-abụghị nwanne gị. Naanị na ọ gaghị eme ka ịnyịnya bara ya ụba. Ọ gaghị emekwa ndị Izrel ka ha laghachi n'Ijipt, ka o wee mee ka ịnyịnya baa ụba, n'ihi na Jehova siwo unu alaghachikwala n'ụzọ ahụ ọzọ. Ọ gaghị emekwa ka ndị inyom bara ya ụba, ka obi ya wee ghara iwezuga onwe ya. Ọ gaghị emekwa ka ọlaọcha na ọlaedo bara ya ụba nke ukwuu. Ọ ga-erukwa mgbe ọ na-anọkwasị n'ocheeze nke alaeze ya, na ọ ga-edepụtara onwe ya iwu a n'akwụkwọ, site n'akwụkwọ ahụ nke dị n'ihu ndị nchụaja bụ ndị Livayị. Ọ ga-adịkwa n'aka ya. Ọ ga-agụkwa ihe dị n'ime ya ụbọchị niile nke ndụ ya, ka o wee mụta ịtụ egwu Chineke, idebe okwu niile nke iwu a na ụkpụrụ ndị a ime ha, ka obi ya wee ghara ịdị elu karịa ụmụnne ya, ka ọ gharakwa isi n'ihe e nyere n'iwu wezuga onwe ya n'aka nri maọbụ n'aka ekpe, ka o wee mee ka ụbọchị ya dị anya, alaeze ya, onwe ya na ụmụ ya n'etiti Izrel.